Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Ndị uwe ojii nọ n'Abuja nọrọ taa nwee dọga n'etiti ha na onye soja Hịrị ndị ekpuchi akara ejirimara ụgbọala ya. A ga-echeta na amalitela ime nnyocha kepụkepụ atụmatụ emere igbu onye soja ahụ na Gadona School dị na Kubwa, Abuja. Ndị omekome ha mmeri Chukwu ha bụ bandit nọrọ n'abalị Sọnde gara aga tọrọ ụmụ akwụkwọ nwaanyị sekọndịrị mmadụ 25 ma gbuo osote prịnsịpal ha na Gọọmenti Girls Comprehensive dị na steeti Kebbi. Otu onye isi ogbogbo pati PDP Dere Adeleke akọwala na ndị agha achọpụrụ pụọ na pati ahụ bụ ndị na-ejere pati APC ozi. A ga-echeta na achọpụrụ Wike Fayose na Anyanwụ pụọ pati PDP. Otu ọta wike ụgbọelu njem NCAA amalitela ime nnyocha nsọrịta ọkpọ hiri odo n'ime ụgbọelu n'etiti Very Dark Man na Mr. Jollof. Ndị ụlọ omeiwu mba US ga-amalite nnyocha ebubo igbu ọchụ mkpochapụ ndị ụka Kraịst n'ime mba Naịjirịa n'ụbọchị Tọzdee izu a. Onye ọgụ egwu Nicki Minaj ga-agwa otu nnọkọ mba ụwa UN okwu n'ụbọchị Tuzdee izu a banyere mkpagbu ndị ụka Kraịst na-agabiga n'ime mba Naịjirịa. Ọ bụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.